Yara mutango ne keko. Yara mutango ne je polisi dada. Yara mutango na bagala tata. Yara mutango yele kude nu. Mutango wole ude. Ola jo. Emo boya gidi. Ola jo do bole boy. Adi tata wole ka ba sa gota. Adi tata sembe kwetata. Adi tata sembe kwetata. Obe no bi boy emelu wande. Nde moni bobado. Oya ngwele go di wele go na nduwe. Aga londo ba ko ni lelie. Onwele onye ga-eti lego na abati. O nwere onye ga-adị ilu nọ na abati. Onye nwere iwe omela nwuo. Ọ bụ na ị nụrụ nwaanyị ọkwacha gị. Sisi mosu ojeje ka obere ịgba ihe. Ndị jụrụ gị na ndụ anataba. Ba aga nata asụ wee gbawa nwaanyị achike. Wee ribe ibe ịbatalụ. Nwoke ọbụla na-eto onwe ya anya na ndụ. Ị na-azụ nwunye gị na nwa. Kawaru ka ị na-eneta onwe gị anya o. Ị na-azụ nwaanyị na nwa o. So men na-adị eneta onwe gị anya e. Ebe a na-echelu nwa. Ị na-echelu nwaanyị na nwa e. Ị na-echelu onwe gị ibi ihe emelu onwe gị eburu. O nwere onye nwụrụ etiri ibi ihe. Nwunye gị kwacha gị nne n'ụwa nwanne. Ndị oyi gị jụrụ gị na ndụ anaghị eto azụ. Ududu de money, ududu de money. Tuku kalo wando hele bale. Oli se me gwi bo gema. Sina tata manaronya. Sisi tu wisi no ma. Muna mama chidogo na kono nunu. Keribe kutelo ku. Atete dakaba na doka he. Atete dakaba na donjo. Iwa melo ngwari jofo kalela kalo. Abeg aduria ta. Abeg aduria koli. Kai na banya na second round. Kai malu ko esidozi Nigeria. O nwere ozi chukwu ziri muzi enye. O nwe jino maka ban biko no. Ejino mbia. O nwere ozi chukwu ziri muzi enwe kama. Ibe na-eme Nigeria adịrọ mmanụ. Na nke ọ dala ada. Aka na ntị ga-adọla Jakaban. Ti anya dozie Nigeria. Maka 2027. Ọ bụ na o dozire Nigeria ọfụma he. Jakaban ga-abụ ibe akịkọ. Chukwu dọla Jakaban n'aka na ntị. Na baresi ga-adụkwa ọnụ ala. Ụgbọ akpọlụ simenti ga-adụ ọnụ ala. Mana petrol be anyị ga-adụ ọnụ ala. A ga-enwe free education na be anyị. Unemployment niile ga-ana. Ekreti job opportunity. Network adịkwuo. Network adịghị taa. Obodo atọzụ n'ụtọ. Obodo emebi igwe. Anya mmanwụ achọrọ ugbo ehe. E nwere uge Chukwu kelu ndị Igbo. Ma dị ka ọ ga-adị. E nwere uge Chukwu kelu ndị Igbo. Ma dị ka ọ ga-adị ehe. Achọ ndị Igbo n'ubi. Ndị Igbo ana n'ọba. Achọ ndị Igbo n'ọba ehe. Ụmụ Igbo ana n'ubi. Ga-emechi ebe ọ danye esi apịa onwe. Ọ bụrụ ụmụ Igbo ka na-akọla akụkọ Mama Ngozi. Ụlọ mma na Igbo abịa. Ọ bụ emegbu Igbo ihe emelụ nwanne. Olisa n'ọdụ ga-eje n'elu ụwa. Olisa n'ọdụ ga-eje n'elu ụwa. Onye na-eme oli Igbo abịa. Mkpụrụ onye kwuru n'elu ụwa ka ọ ga-agwọ. Mkpụrụ onye kwuru n'elu ụwa ka ọ ga-agwọ. Ịgba naịda. Ịgba naịda. Maka mmụọ zọrọ ya nọgidegide. Ebulu maligo n'elu ụwa ka nna ha. Ududu de mmụọ Igbo. Ududu de mmụọ Igbo. Aka